Ọgbakọ Omeiwu Anambra Steeti akpọgo nzukọ gadi n'etiti kọmishọna ahụ maka ihe na-eme n'ime Anambra Steeti, ndị ndu ụlọ ọrụ na-egbochi ọrụ ndị agboro bụ Anti-Touting Squad mpaghara Ọnịcha, ndị ndụmọdụ nyere Gọvanọ Soludo n'ihe banyere ahịa na nchekwa, nakwazi onye isi ahịa isi akwa ya bụ ahịa Bridgehead dị n'Ọnịcha. Ya bụ nzukọ bụ ebe a ga-enebanye anya n'ihe dị iche iche a na-ekwu banyere ihe butere ọnwụ nwa amadi bụ Mazi Arinze Obunadike, nke a na-ekwu na ọ bụ ndị otu ọrụ ahụ na-achụ ndị agboro ọsọ ukweru ala gburu ha mana na ahịa Bridgehead Market Ọnịcha. Onye nta akụkọ anyị n'ụlọ omeiwu steeti Emmanuel Chigbata ga-akọlu aka n'isi. Ya bụ ọnọdụ bụ nke pụtara ihe n'oge onye na-anọchite ọgbọnta nkwado Ihiala nke abụọ bụ Honorable Golden Ilo n'oge ọ na-ekwu okwu o mere ka mata na Mazi Obunadike, onye nke bi na iyi ọwa dị n'okpuru ọchịchị Ọgbaru ma bụrụkwa onye gụchara akwụkwọ na Nnamdi Azikiwe University nke dị n'Ọka na-amụ ahịa na Bridgehead Market Ọnịcha bụ nke egburu ọnwa February 16 nke afọ 2024. Honorable Ilo kọwapụtara na ọ dị oke mkpa inyocha ya bụ ọnọdụ ka e wee dajụnata obi ndị mmadụ na ịfụ na akọwara ka ya bụ ọnọdụ siri wee gaa. N'ịkwado ya bụ amụma ka onye na-anọchite ọgbanta nkwado Ọgbaru 1 bụ Honorable Nobu Igwe nwere mwute na ya bụ ọnọdụ ma rụtụ aka na ọ dị oke mkpa ka enyocha ọrụ ndị anti-touting operations na-alụ na steeti a. N'akụkụ ya ka onye na-anọchite ọgbanta nkwado Nnewi North bụ Honorable Augustine Ike nakwa ogbo ya nke Onitsha South 1 bụ Honorable Fred Ezenwa katọrọ ya bụ ọnọdụ. Onye okwupụta okwu n'ụlọ omeiwu na steeti a bụ Right Honorable Somtochukwu Udeze kpọrọ ka ndị ahụ bịa n'iru ya bụ ụlọọrụ omeiwu wee zaa ajụjụ dịrị ha n'ụbọchị ọnwa Febrụwarị Tọzdee abalị 22 nke afọ 2024. N'otu aka ahụ ka amụma iwu nke iji wee guzobe Health Facility Monitoring nakwa Accreditation Agency 2024 nakwa amụma iwu nke ijiri wee gbochie ọrụ agboro na steeti a bụ nke gagoro ọgụgụ nke abụọ. Ya bụ amụma iwu bụ nke Majority Leader na ya bụ ụlọ omeiwu bụ Honorable Ikenna Ọfọdeme kwadoro site na ụlọ omeiwu na steeti a. Abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.